Chai, man. Igbo ndị ọma na-ege ntị. Ọtụtụ ọmanị ọbọgụ n'ụlọ nke echi na-azakwalụ na-apụtacha ụlọ ọtụtụ ọmụ na shawa wana lụnụ na mma na shewa ọrụ egwu epụzụ egwu ọnụ dịka shewa na chijaka ewe mmadụ abụrụ chibia mara ọmụ na ndị anya ụvụ a bụrụ jee kolo netwọk m oke n'ebe ọzọ mba ha n'ebe nne kwesịrị ịba nụ so nya kọtụ that first video kịta anọ abụ apụtawa again ka ekpe ekpele ọtụtụ ka atụ nzu ọtụtụ nzu awọ ayara anọ igbo na-azụ ayara anọ igbo na-azụ ụbọchị na-ebe abịa eke na oyo na awa na nkwọ mana eke na awọ bụ nya bụ isi ụbọchị n'aka igbo nya ka ibe igbo ji ekpeli ndị nna anyị ndị mmụọ ndị ishie ndị enu ndị anị ndị mmiri eke na oyo na awa ka ekpeli ya ma bifo anyị bido akpụnite na akpalụba anyị kangango wọd kango gbego wọd wide ka obulu ụzọ akpọlite ndị mmụọ na ndị egede mana nwere ya akpọlite ya ya ogana ndị mmụọ ogana mmụọ ọ na-eje na mmụọ ote ndị mmụọ na ndị egede ababala abalụba anyị na-atụle mmadụ ego mgbe amaghị na-atụ ego na-eche unu ahụ na-ekebeta n'ebe nwa ndị na-aga na-akpọlite ya ka anyị gwa n'ụwa na nke anyị bụ nke anyị ka anyị gwa n'ụwa na nke anyị abụrụ ebe atụtụ ka anyị gwa n'ụwa na nke onye ji ka o ji ka anyị gwa ụwa na gbasa agbanarịrị ike n'ọha na Uchukwu ka mmadụ nọ na-ekpere ọ na-ekpere ụlọ Uchukwu na ndị ụka bụ n'ego ndị ga-abatasị gị na chọọchị nke chọọchị of this one chọọchị of this one ọwa kali kwukọta n'ogologo chọọchị mana ebe adịghị asayensị bụ na wapụta na azụ ụlọ nke otinye masị ka m ata n'iru ahụ ka m kọwara maka omenala anyị ma ọ bụrụ na mụ na-akpere na mụ mara omenala na-amara omenala mana mụ na-ajụ n'ugwu mụ alụ na-agụ m chi oke m ogbu ya alụsị ndị ikwu na-emu ka nga m ya n'olu onye na chi a wee ruo atụ nzu abụọ mụ na n'ụlọ oge na nwa oge na-akpọite unu na mmụọ oge na-akpọite m n'ibe lara isi omenala ga-adị ọdịnala ga-adị apụtala ọkwụdo ekwudo ọ ya dịkwa anyị nwana nzu awa ka anyị ka anyị gọta anyị ma chi awa ruo ekpere awọ amụgwara na mmiri na-apụtalụ n'ọnlaịn ihe ọtụ eke awọ ọtụtụ ra keke ka kesara ka waka wee sara
mụgba mabani ya ọsọrọ ndị ilo ọsọrọ ekwesị ọsọrọ nsu ya bụ nke anyị dị nwa nke anyị mala anyị dị nwa ebe ọ bụla ha nọ na-eji na-eme elukwu na-emekwe so nke bụ onye bụ onye Igbo nwa afọ Igbo amụgburu mma nna gị ịkpadoro ọkpara ụgwọ aja ga-amụọ gị mee ile ohe na nke gị gaa nke onye ọzọ onye gbakọrọ na ọbụla akọ ma ọbụla ụbọchị setiko bikọs na ụdị a na-anọ na a sị gị na onye na-amadị iwe na-akpịa iwe mana onye nje ka onye isi ahụ mara abụọ mụ ndị Igbo ndị bụ Igbo bụ Igbo ma ndị na-eme ndị a na-amụ n'ụzọ na-emeli esomele asịrị na onye Igbo ka ha bụ onye atọ tezi ọbụghị o mere onwe so nke bụ onye na-ekere ọhụụ ma gị na-eme nwa gị ka nwa gị na-emere nwa gị somele jee mụ ntị na mma akọrọ gị akọ oko ọrụ ma mụbụrụ ofisi nwaanyị isi wara egwu na anụ n'ogede Ogini arọ chewuru Igbo kele wulu chukwu eji na agolu unu na-agbara ọsọ unu ụwa unu nọ ya na ọsọ ime ọsọ nke enigwe kwunu ya agba nwune kọrọ mara ka unu eji na-aga chai ọ ndị eli were m o ta oche nji m
Atọ, ọrụ kwa jali bia. Kedera buat teman ayah. Gue pun amar mau bela bela tahan ayah. Ibu ibu kamana iru kan aku. Oke. Ana me wulu chuku na mauro hanya. Oleh oleh. Atau
agwa gị Don't shower. I'm going to admit. Yes, my give away na so ya. Bana me ngoro ko ye lujula wana me na nka ni mu no na adra na na watara na avia na no slitere na and na meri bazu mana fo ngibe na watara e wati mano ibo mena na is all about to bo obi osha nyekwa aka ko to ngori bozo and mali sana ina meralie onwere ya bu na odi aka emi eche mo no odi aka emi afa si na emeralie ile mmadu na echezi ya mmadu na koza na kohala onwe mo so mena na ya na na practice na no mụ amara ya ma mụsa m ebido nke m ebe mmadụ ebe dolo m anya ihe dị n'ije ụwa bụ n'ibe onye mmadụ ebele ka nri bụ ebidoro so ihe asịrị na aka ilu ụka onye na-ebu ya bụ n'isi nwere ka ọ bụrụ ya bụ n'isi na o nwere uche na-agwara okwu so ngwa na onye gị bụ onye mali nne azụ onye mana ana ngwa na onye gị bụ onye ya bụ onye bụ nwa afọ nwanne m mata ka izu oziọma na oziọma ka anọ na ghọta. So another mo here, I can never go to some better here, if you have anybody. I'm gonna be a can call over. No men are lying in enemy, Bunji Malay called Bezuku, and I am very lazo. So never the one do your man take it. Name me. I had Tunzu. I bought on the one and get it. One wine. Get back a lot of two. Before I was a Koazako, and I could have a black cocoa. The saga. Akụ ụwa na-ezuru ofe ezu akụ ụwa nwere ọhụrụ dị n'isi na owu kacha ibe kacha ebe na-aka akọ with your own life experience na ọ bụrụ ive mmadụ kọlụ gị maọbụ asị na na-ejili ive ụwa nyere gị nwere ikwu na ghọta na so mụsị ka etu nzu awọ na shia weweruo nke bụ onye ọma na-ege m ntị nke bụ nwa afọ na-ege m ntị ama asụ na-adịlị gị na mma ka na-ege m ntị ka na-achọ ka ịmụta omenala Igbo na ọ bụrụ onye na-ege m ntị ka ịchọ ebe ya asị na ka ị malie ebe mmadụ ebele ka ị adịwo join na na-amachara iwu amasha na onye nzuzu na-amachara ihe na-edo n'ụwa a na-amachara iwu amasha so ibe nna ayọ gị na onye ọbụla anụghị ya na-ege m ntị bụ as far as ịmali na ọbala Igbo dị gị na-arụ nwanne m rapụ na onye omela amara na tazụ na omenala ka emee enyi ya mara alụ ihe niile bụ ịma nsọ na ihe niile bụ mma ibe ana na-asọ then ụdị ọbụla isi emezie n'onwe gịzi as far as ọ bụ ị na-emere nsọ ị na-emere gị n'anya imene na onye nwe na-eme ka maọbụ na onye nke na onwere gasị eme iche maọbụ na ọnọdụ kasị eme na n'isi ọ ndụ ka bụ ihe apụta agwa ya na-eji ụdị ekpekpere na-eji nnọọ ekwu na-eji ụdị nwekwu ma mụ na-agụ n'usoro na onwere dịka na-eji nnọọ ekwu na-eji ụdị nwekwu na ihe dị na ekpere bụ ịmala owu na ịdị gị n'obu arụ na bifo gị nwa na onwe gị apụtagodo bụrụ nzu gị maọbụ bụrụ ndị na-eje ụka bụrụ baịbụl kpebe sụwa kastịwa liwe kanda sue kanda na chukwu amagolibe dị gị n'obu dachi naanị dị gị n'obu ahụ ibe onye idile bụka ovu obu gị malụ ụdị obi malụ ụdị ose malụ ụdị ọsapọda gị asasi mepere ọnụ gị yọọ chukwu mee ụdị ọbụla isi na kpokwu ọ ya azakwa gị o gbachala ụdị a na ụdị akwa ọrụ ụmụ Hausa na ibe na Hausa niile ọ bụrụ na Hausa niile na-eme bụ Muslim ma Muslim dị tribe mana ha nwere dia ive ha nwere omenala nke ebe na-eme omenala nke ebe ahụ na ụdị a na amaka onye Hausa dị amaka onye Hausa dị rich amaka onye Hausa abụọ gara ala na ọnwụrụ
na mkpala ute wenu ute Hausa anyị na-akpọ ute Hausa na be anyị na ka egwuko dị pesin lụọ ya mkpụla ụdị akwachatileche na ana ma ọ bụrụ onye nwere ka ọ bụrụ onye Igbo na onye Igbo nwere ike nje mbube njiche mgbe echiche moto njiche ndị Igbo o nwere njirimara ndị so nke anyị bụ ejigo nke anyị na-abụrụ ajọ ya na-eji mara anyị na anyị nwere ike ịlụ akpa ịlụ akpati lụọ onye ụdị ọbụla ụdị pụta iji dizaịn ya mana nke wen na a na-eme na respect akwa Biafra ka nna ndị dịbe anyị natala ha wee eri ụwa bido ọ bụ na Hausa ka o July today wasị na wa na from ka ya kewe onwe from Nigeria taa anyị nwa highest kpatakpata ihe we 1 year or 2 years wakepụrụ onwe ozugbo because na afọ ka ọnụ mana ihe chela anyị bụ Igbo ọ ji adala anyị ga na-ata nwoke mmadụ ahụ dị nwa bụ na ya mara ebe anyị si many of us amara ebe anyị si so nya ka m bịara ebe sị ka m na-akọwagodo the little one udolu mmanya n'ebe nwa ọ bụrụ ịbịa mmawa mmadụ aka ma ịbịa ịkọcha mmadụ ma ịbịa ịkọwa mmadụ na mụnwa na-ekwugodu okwu nke njirimara anyị na ka ọ dị so ngị bụ onye ma na-ege m ntị ngị bụ nwoke ngị bụ nwaanyị n'ohịa na-ege ntị ma ị bụ onye Igbo bikwa m kwuru ekwu n'oge si n'ibe m na-eme bụ ụmụnne m ka m na-emelie ndị be anyị ka m na-emelie maka ndị wule ewu n'ụzọ na ma aja mụwo meni ndị Igbo a na-amụrụ n'ụlọ bụ ka condition wee dị abụ m living witness n'ife na-agba gị ve aja mụwo m ndị Igbo na-amụrụ n'ụlọ ndị simile ma ndị be na evu ka condition wa dị ịma na onwere ọ dị ka ya onye ajidegodo ego ahụ ọ bụrụ rubbish onwere ya mazi onye live life ka onye ala unuvuru so amụ chọrọ ka m bata ka m kọwalụ na about ụdị little one m matara adị ọ bụla amagụlụ nri ibe ndị mee mistake ikputu mụnwa na ọ bụla akọba nri amachara m amakọrọ okwu m mana mụnwa sị ka m pụta ya ụdị ọbụla so ka anyị tụọ nzu avọ na shia wee weruo agwa m nso na anya na-anụ ka Igbo n'azụ anya na-anụ Igbo eke oyo awọ nkwọ eke na awọ bụ nya bụ isi ụbọchị mosi eke ka anyị achụ ive ọma awọ ka anyị achụ ndị ilo n'ihe ọbụla a na-apụla na ọ ndị ụka nsị ka na a na-eme deliverance day ọ na a na-eme nke anyị bụ deliverance day anyị bụ awọ so pụta anyị ka ikpe na ekpele ebe ọbụla onye nọ nke izi bụ azụmahafọ Igbo ka mkpụpụ ugobanya m na-ahụ iru anya nke izi bụ azụmahafọ Igbo isi pụta ụtụtụ ibukpu arụ gị nwanne m nwoke nwanne m nwaanyị gbasapụ akpụkpọ gị nwere ọsọ ọjị gị n'aka nwere aka akpe nwere aka nri gị rachi arụ nwere aka ekpetu uvu onye ịrachi arụ ga bụ ka ịrachapụ ụsụ agbalị na nlọ nke agbalị n'ibe nke agbalị n'ime mmụọ ebe ọ bụ na ozi ka ọ gbagezie gidegide mgbe ị rasapụtara odo osi nsị ibe ịnidili ime nne bụ ibu nzu gị maọbụ ọjị gị n'aka ịkpọkwuwe Chukwu na Chukwu a na-awụrụ Chukwu anya nwere ejelebe Chukwu bụ n'ikuku ka o si aga onye ọbụla sị gị na a na-awụ Chukwu anya ma nọ ya na-edisivu gị my brother Chukwu nọ n'ime gị ngwa na onwe gị bugoro Chukwu onwe gị ọ ibe ya ndị ụka bịa mapụta akọwala anyị many story a site oke story aba na akọla anyị ka ya sabren ya amala gị okwu ige ọ ka bịa ka akọ mesị gbara meni dure onye na-akọwuru m na-ekwe gị ma mụ amago na mụ amago olu nke bụ my own because ọbụna a na-ewere na ọbụla a na-aka akọrọ na Adam na Eve kwuwa tinyere ka bụ ndị mụbalị ụwa niile ma ma jọmpụ ọnya sị gị na mere nke mekwe nke ọzọ na Abraham bụ nna ụwa mekwe nke yes Abraham bụ nna ụwa mana Abraham abụchara nna ụwa so ihe na-achọ ka nkọwala unu na-abụ onye ọbụla bụ onye Igbo mali nke gị na jide nke gị n'aka mbosi ikpe ọbụna ekpe ikpe mbosi nta ọbụla achọ na were nchi ọ nwere ka ihe eji ha nọ n'elu ụwa a na-akọrọ gị akọ n'ụwa na anaeze n'igwe mere nke emekwa nke ọzọ ma nke anọdụ n'ụwa na-ata ahụ beligwe na anaeze n'igwe ikere ọmalị ndị dịgodu ụwa nke ị na-anọ ị na-ekọrọ ọmalị ka o si ga ihe belivze na nke ị na-ekere oje nke ị na-ekere ọvụ anya malị ka ọ dị nwere ụbọchị nwoke dị ka ọnọkọta ọkpọm m na nzi ọsị m na ụdị anya nọ na ọ bụrụ na anya malị ka kondishọn ndị nwere anwụ ya ede anya sị ka anya jiri aka ya gbuo onwe ka ọ bụrụ nya gburu onwe mana ihu nsogbu na anya mara ka ọ dị na adịsị nya gbuo onwe ya na anya lụọ na kondishọn ebe a nya lụọ na ndị mmụọ ọbụla nke ka njọ ka nya esi na-eme nsị nga izu ike na-eyi ọdịgị na-arụ na ọ nwere onye akpọ kwuru niile bụ so yole ndị oyibo esoro gị na oyibo sị gị na problem no dey finish nwanne m nwoke nwanne m nwaanyị as far as anyị dị ndụ challenges eji na-abịa mana anyị bụ ndị Igbo na-asị gị ọnwa akarịrị nwoke abịa na ihe mekele gị strong man ihe mekele gị nwoke ihe mekele gị mmadụ bụ ọnwa ị na-akata mgbe ibi na-efesi ọ bụghị na problem ejikwa na-abịa bụha ma ọnwa ejikwa na-abịa eji na-atụrụ anyị gị omis nwanne m kwụsị ike na nke ibido kwụsị ike na nke ịmalị gị eto n'ụjọ ọtala ebe a dị eme mmadụ ya bụ ịnọkọta nwoke amawaza jijiji ibulu anọ ma jijiji ọ dịrọ mma na ụmata ihe ọbụla na-eme n'ụwa belivuo na ọ bụla pụtara ụwa nwere onye na-ache na mbọ kpalị ọ bụla pụtara ụwa nwere onye na-ache na mbọ katalị and ebe anyị na-achị na mbọ katalị weda devil like weda ekwensu achọrọ ya ma ọ chọrọ ya nwanne m ihe makala aka gị ihe makala ụwa gị hayesi bụ ọda ụcha mmadụ arụ arapụ mana ka a ji enweta mmadụ dị naanị bụ ọbụna omebe
nke na iji nga ebulu ji amale gị ịrapụ ya enwere ike gbalịga na nke ọzọ ị na-amara ọzọ anya ọsị ibe ya na-amara ọka ya ịdakozi adako na n'eli ọ bụrụ ha na ụka dịrọ mma mana ị na-eje ụka na mali ntụ na anya ịdakozi adako na n'eli fi mali eme pịara eme ive eme nweta gị ozugbo ive eme nweta gị mana ịgbasi ike na omenala gị most especially nke amụrụ n'ubi nke amụrụ n'ime na apịtị ịpụtaza na uwe oyibo nwere si na ọhụrụ ọzọ na mgba abụ abụọlụlọ ka nke bụ ha mee nke ọzọ n'ibu ụzọ mee na ọ dịrọkwa mma na ụzọ niile ya abụ mee nke gịnị mee aja na gịnị mee ebe na-amụ gị ka amatakwa yes na ụdịbe dị nọ na-emezizi anọ nwere ndị ka nọ na disen kati o nwere ndị ka nọ n'ụdị ahụ ni today ti tomorrow so mekwa ka amata na ọ bụrụ na abụrụ na ibe na-akọ ọzọ bụrụ nwere ike m na-adịbaga na mbọ onye abata na na-efil ike maka ndị anyị bụ and m ara ndị ahụ niile mere sinima ị na-emezikwolu nke gị like gị bụ onye amụrụ na asa na-emezikwolu sị ka ị nọdụzụ onwe gị ka ibie ndụ gị ka ụdị chukwu yi chọọ ụdị yi chọọ onwe gị oge asọ na gị na oge anyị ị na-emezikwolu ị na-enyewe iru ụkọ gị na-emena mara but never you mind them ụdị ọbụla esi ekwu n'ụwa na ga-ekwu ịghọtago na ụdị ọbụla esi mee n'ụwa na ị ga-ekwu mana ibe kacha ya bụ ngwa na oge mmadụ right thing ị na-eme ngwa na oge ma nke gị ngwa na oge kwụ aka gị ọtọ na-ekpere chi gị ọtụtụ anyị na-aṅụrụ amara oshi anyị ịjụ anyị na-asọsị na onwere achịkwu bụ na-asị owuchukwu ka enwere yes owuchukwu ka enwere na-ekpere chukwu ebe na-ekpere chukwu n'ụzọ dị iche iche ma nke mara na ndị ụka na ọ bụ na olu ọnụ ebe elu agwụghala gị ndị apọstọl hazi ndị mmụọ ozi chukwu ndị chukwu ya alụ ọrụ ndị achukwu ya alụ ọrụ abụwa bụ ndị ochie chukwu okenye hazi ndị ochie mmadụ gboo wa ṅụrụ ụgwọ nkịta na-abụ chukwu gị na-abụ chukwu okenye n'ọlụgwọ ụwa na ọbụna nna gị nwụrụ anwụ mana nna gị abụ n'ịbanye na nna gị abanye na ndị ichie na nye eji na-ekwuchitere gị ọnụ gị ụdị anụ na-ekwuchara gị ọnụ gị na mma ahụ ụdị aka eji na-ekwuchara ọnụ ya n'elu ụwa ya gasị gị na enwetara nwa a na-anwụrụ anwụ na nghọta na so ka anyị tụọ nzu awọ na chi awọ eweruo Chukwuoke na amata atụ nzu ahụ ọnọdụ dị myself pero ọtụtụ amanya Chukwu ekenekwe gị nna gwa kachide nzọkọ ekenekwe gị chi na-eburu m anya chi na-anụrụ m ọgụ okwu nwoke na-ana n'ọnụ ya eke ekele ụwa eke mmiri eke enu eke ana amakpoku ihe a na-akpọku ndị mmụọ na ndị ana amakpoku ndị mmụọ na ndị egede na-akpọku ndị enu na ndị ana na-akpọku ndị ichie na ndị ọganigwe na-akpọku ike nga agbụrụ na-akpọku aja na agbụrụ na-akpọku iwe na-emeli m ive mgbe ego worldwide na-akpọku okpu ya lụsị ndị ikwu na-emu na-akpọku abana mba ezu na ọbalị ụtụtụ nzu agbụrụ ibe anyị agbụrụ ji bụrụ ama ekwu sị na ọha na-ekpere ka njepụta n'ụtụtụ nwa ma na-akpọku nri na ekwunu batuo nzu a wọta na chi aweweruwo a sị na egwu ekwu ọnụ ọdịka chi na chijekọ mmadụ bụrụ chi bịa ama ekwu na nzu ka anyị na-atụ na awọ nzu anyị na-akpọ n'okwunu batụ na awọ ha dị ọta anyị nwa ọnlaịn ka anyị nọ na-achọ na-emekwa ka mmụ nna anyị ndị na-amara ihe omenala abụ ihe ndị na-emere omenala Igbo bụ ka ha gbatakwa ihe omenala abụ obu mana omenala Igbo abụrụ alụ mana omenala Igbo abụrụ ajọ ibe nwa na-ayọ ụmụ ụta nwa dị ọma bagwọsị ndị konu onye ọbụla bụ onye Igbo mana ọ na-agbalị ihe omenala ọsọ mana ọ sị na omenala bụ lokati mana ọ sị na omenala asụ na unu ka unu Chukwuoke ndị Igbo aja na Igbo ibe agbụrụ iri ya bụ Igbo ji na-ebulu ibe agbụrụ eri ji na-ebulu na-asị na ọnụ aka na bụ ọnụ nna ya agbụrụ eribisi Igbo ụdị anya agbụrụ eribisi Igbo anya ka m ji egwu ogwu na-ata anyị na-ekwu okwu n'isi mmụ arọ nọ n'ezi mmụ arọ ụmụla na asị na nwụrụ na nka ya bụrụta nka anyị ji emebi ma na-ekwu si na ogwuwe ya adajụ ka ma malị bewasị ka ma malị na onwere kpatara anyị na agbụrụ Igbo anyị wa bụ nwana ya ọkwa na-asị Chukwu nna Chukwu okike ekele ụwa okike ekele nukele ana Chineburu m anya Chukwuoke m aja na agbụrụ eri abara mba ezu ọbara otu nzu agbụrụ eri eji m nzu owu nzu a na-ayọ udo na agamniru n'isi nwoke n'isi nwaanyị ife ọma na-adị mma onye bụ na anọ nri ife nwa na-adị mma ife mmadụ na-adị mma a na-ekwu na nke onye ahụ na-eji adịla ya a ma ekwu na ife ọma ya bụ nke a ma ekwu na ife ọma nke ya bụ eliche eliche a ma ekwu na ụzọ ya bụ agacha bụ ụzọ mmiri ụzọ ya bụ ụzọ mmiri na-asị na ezi mmiri na-echiri echi nwere ụlọ nzu a n'aka na-akpọ sụ na ndụ mmiri ndụ azụ ndụ nwoke ndụ nwaanyị onye sị na ndụ nwadị bịa dị adịra mma onye anyị nwere ana zere ndụ mgbe okpokoro nzu ata na-adị ebe ahụ ha na-akpọ sị ka awọ ka ọ wetala anyị ibe dị mma ka ọ wetala anyị ibe ọma wetala anyị ibe akwakụrụ ibe enwe wetala anyị ogologo ndụ wetala anyị agam n'iru mgbe okpokoro nzu nwa ata na-adị awọ na-ekpe si Chukwu abịa mme Chukwu okike kere ụwa ịka nga agbụrụ eri ịka nga mụbụ ngosi awọdụ ịka nga Igbo ka nga Igbo ji bili ka nga Igbo bụ Igbo
ama gwunu na-asụ ntiko n'ugbo ọnọgwụ onye ọbụla bụ nwa afọ Igbo nọ n'ive ntụlụ nọ n'ive mgbu nọ n'ive dị iche iche ụdị nwa dị anyị n'otude owodo ndị kotele ohu nwana ọbụrụ nwa amara ka ọ sị aga ọ na-ata ahụ ihe a na-amarọ ma ha kwere si na ibe ya na-amara na-amara ya ọ bụrụ ihe obodo enu mechara onwe ike mecha mmadụ ahapụ ihe ọzọ nekene ya ndụrụ nke n'igwe gbatuo nzu ọ bụla ndụ ka dị asị gị ya na ndụrụ ekene ekpele ka na-ekpe ya ndụrụ na-abịa ndụrụ nke ahụ pịọ ndụrụ white ndụrụ ọbụrụ ọkwa ya na-atụ olu m nzu ya na ndị mụ na ndị egere zitere gị nya adịrị gị na mma bụrụ akwa anyị bubata nya zụ everybody ive ọma na-adị mma onye nke anyị bụ ndị onye Igbo si na ive ọma na-adị ya mma nya adịrị ya mara ya unu so jisi ike gba ọnọgụ ụdị nwa dị anyị nọ na ụdị nwa dị mgbu nzu n'aka na-ekpe ama ekpe ekpere n'isi ndị redio na-eme bụ ndị nọ n'ihe mgbu dị iche iche ndị nọ n'ihe mmegide dị iche iche ndị nọ na abụọ dị iche iche chụọ oke Igbo aja na-agụrụ ere aja na Igbo amasịgịrịgo gba ọgwụ ọtụtụ nwa Igbo nọ na mba na dị iche iche na-ata ahụ agwa na-ata bụ nwere ndị nọ n'ime nwere ndị nọ na streeti onwere ndị nọ streeti abụrụkwa na ịnọ na-ahụzụ na your own na-anọdụ na streeti na-ata ivu ị na-efesu one problem and the other na-alarị ebe na-ekwesịrị ka na-alarị mana sị na nwa agwa na-atara afịa anyị bụ ndị Igbo ọ bụ jiri onyamara anyị nwa na-ayọ ngị bụ Chukwu na-ayọ ngị bụ Chukwu okike na-ayọ ngị bụ Chukwu oke abịa mme ekele ụwa ụgwọ nwa akwụ na-anọ n'ọnụ ya onye ikpere niile na-egbulu Chukwu na Chineke na-asị gị na ọ bụ na adịlọ na amasị gị ka ọnọdụ akpochie nje ya amasị gị gwọpụ na onye nwa Igbo nọ na-agba mbọ na-achọ nke na ọbụla nke mmadụ ka ọ na-achọ ụlọ esi nyeme na-adịrị ya ma ụlọ ejime na-asọkwa ya otu famili ya ama egwu na ive ya elie aja bịarọ n'owu eji na-eli ana egwu na ya azụ ka ya ma onye bụ onye adarọ ka ya mana ngịdị bụ onye Igbo nọzi nne ọ bụrụ na ị nọdụ na-eti aka n'obu gị ka eji na-egbu mmadụ ka eji na-agbachiri mmadụ ka eji nwa ata nsị ka eji na ata mosu bụ ya dịrị gị ama egwu na esi na ibe dị mma dịrị mma ọ na-aga nzochi osi dagbuo onye ọ debe asị na ọkụ nkịta bulie ụdị ya dị ya nọ na mụnwa belivulu na mmadụ na-egburu echi na-egburu bikọs na ife mmadụ apụta ụwa na Chukwu eke onye abụ na eke ebe ọ ga-abụ kerezi ka Chukwu eji na-epetazi mmadụ nke na eke ụwa nke na-akpụ mmadụ ịmatazi today isi na onye mere gị edu nọ na ma ị batara ọsị ya na-ekwenye na anyị nọgị esi aka n'obuga ndụ n'ịmachala ibe niile n'ịmala ibe ya eme ya na-enwepụ ya ndụ na abụrụ nke kele mee na onye ọbụla na-eme ụdị ebe abụ n'elu ụwa ama ekwu na Chukwu nna na ọkụ mmadụ rọ n'elu igwe maọbụ ndị ọkụ mmadụ bụ n'elu ụwa ama ekwu ka ntaramahụhụ nke onye abụ nne dulie ekpule ala a na-ekwu ka ntaramahụhụ nke onye abụ nne dịgide ruo mgbe ebi ebi ibe ahụ ntaramahụhụ ndị ruo mgbe ebi ebi na osinye aka owe n'aka m osinye aka m owe na generation nya bụ ma mụ na-ayọ gị sị gị biko na anyị chọrọ ka anyị bụ Igbo bụrụ owu anyị chọrọ ka anyị bụ Igbo mara nke anyị kọrọ ka anyị si na ma nke anyị ka anyị nata n'azụ na omenala anyị mara ibe omenala abụ nwere ekpekperịta na adị ebe ahụ so na-adịla onye nụ mma na-adịla anya na mma na-ayọ ndị ichie na-ayọ ndị mmụọ na-ayọ edumaga ije so ndị konugbo n'ọgụ ekpere nwanne ekpe amara m ekpe amara m agụ mana mụ na-ayọ unu ụdị ọbụla ka nsị na-ekpe unu nabata ekpere nwa ma mepekwu ndị Igbo bụ Igbo ndị wule ewu na-amaghị omenala bụ ọla na-amaghị omenala bụ maka ya gosiwe nya na-agwa gị ndị nọ n'ibe mgbu ndị nọ n'ọya ndị nọ n'ụzọ ibe dị iche iche ụzọ ntaramahụhụ dị iche iche chụabịa mme dogo batasa enyemaka ha na ngị mana onye ya eke ma onye ya eke mara ha na ngị na-eke ngị na-azụ amasị gị dịgo gịba anya ndị akpatara ndị dị n'anụ ndị akpatara ndị dị ọnụ ahụ n'ọsọ enyemaka ka ha nwere onwebe na ntaramahụhụ bụrụ nke anyị bụ ndị Igbo nwa na-ayọ gị taa nwa dị ya maba ahụ sị gị mmalikpe ka o lee mmazi ekpe ka o lee ka ọ bụla ka nsị na-akpe onye ọbụla belivulu nne ma ekwenye na iwe ọma na-adị mma amekwu na ọbawali ya na sị gị ihe ọbụla onye na-eme nya gazieli ya onye ọbụla onye na-eme emetiwe ya eli nke ahụ na oya eli akọkwanya ọ bụrụ ihe oji na-elu ka ọ na-ezo ka mmiri oyi eli ya gbaghalị ọsọ n'aka nna ya unu ọ ha na-akpọsị ala ka ama ndị anya anyị bụ Igbo nọ na mba dị iche iche na-eme ibe dị nne dị iche iche na-alụ ọrụ dị iche iche ọrụ aka ha dịkọrọ owu ọdịru anyị dị n'iche n'iche ọ na-aka ọrụma anyị dị n'iche n'iche ọ na-aka mkpa anyị dị n'iche n'iche ọ na-akịba anyị n'ibe anyị na-eme dị n'iche n'iche mgbe na-ekwu si na ya adịla ọbụla mma na adịrị nwoke mma dịrị nwaanyị mma nke be na-ege m ntị uche obi ọma nke be na-ege m ntị uche obi umeala na-asị gị na ka ụdị azị na mkpere na ibe ọma gị bụ mmaji kwuru mmaji ma onye si na emerọ n'anya omenazụ ya onye si na nga na ndị bụ na-emere gị njọị o buru ọkụkọ ụzọ na-akpụ ụla nya ka m na-ekpeta nwa dive nwa mba awụ ma sịkwa dịrị nwoke mma dịrị nwaanyị mma ebe anyị ọbụla ndụ ise
yes this year kwanye mmanya ka ga-eji ibe nwa a mekwusi na ọ bụ na nọ n'ebe nwa today nọ online na-abụ ibe nwa na-eme ive ma ị na-abụ ya live ị na-abụ ya live nwecha ebu ya believe kwuo kwete na ive na nke bụ na nke anyị bụ nke anyị na nke anyị ji adị a mekwu na ekpele niile ekpele taa nwa ụdị anụkọ eji ma aga n'isi gị as far as ịmala ịkwala aka gị ọtọ na-eme nke bụ nke gị na-achọrọ onwe gị na-asa na nwata na-achọ nke ọbụla ajọ nwa mara na nke gị nke na-achọ sị na-akpọgodo gị ajọ mmadụ sị na-akpọgodo gị ajọ nwa ma gị mana nke gị nke na-achọ na ị na-emegidere mmadụ mana masị na adịrọ gị na mma mmanya ka anyị na-atụta anyị nwa sị ka anyị kpọọ ndị ichie ndị mma na ndị egede ndị enu na ndị ana kwuru matụla anyị mmanya ike ma anyị na-atụrụ ya nwa amakwu na ibike emerụ na ezinụlọ anyị ibike emere na ndụ anyị ibike emere na ndụ ụmụnne anyị onye ọbụla abụla anyị cheta ibe chewela anyị ibe ọjọọ amekwu na ibe ọjọọ anyị ya tugbu ya onye ọbụla abụla anyị cheta ibe mere nwe ya amekwu na ihe mere nwe anyị ya eme mana ekwu na mmanya ike ga na-atụrụ ya nwa sị na onye ọbụla nọ na dis ministry ụgbọ ego worldwide entertainment na ụgbọ ego worldwide ministry mana ka ihe entertainment ọ bụla entertainment because na mmụ egwu na egwu ka egwu igbo anyị na ka anyị eji na-emekiri ebe nwa na nke ọbụla m na-agụ n'ebe bụ ka mmekwu unu mata na o nwere ebe anyị si and omenala na-ahụ nne na ọ ya abịa fuli ọ ga na-abịa mgbe m na-eji na-ebu utelu na nya n'ukwu azụ ụdị odukwu na ovu omenala unu mali na onwere dị ka nke mmadụ ọnụ bụrụ so nwere asị na m ji mmanya ike nwa ma na-atụgbu iwe ọjọọ niile na-atụgbu iwe mmiri na-atụgbu ajọ iwe na-atụgbu ntụji na ọbụla dị n'ụzọ gị na-asị na ihe ọbụla ndị ilo na plan ihe ọbụla na-eseli gị ọbụla na-ezurere gị asụrụ ọbụla aka gị dị ọcha azụzọ ọbụla na-akwụ aka gị ọtọ amekwu na-ahọrọ gị n'aka na-ahọrọ gị n'ọkpa na ọkụ ọkụkụ ọchọ ọkụkụ nwa ada ọkụ nwe mbọ mbọsọ akụ na owe echiri kọ ya eze ebe ahụ ọbụla ndụ so agbaote egwu egede Omerebele nwankile jọziolu omerebele anya aguleri nemeni angbakwa ma agulu nemu aguleri kuleku mama iwe ka dị n'ime ọdị ewepụrụ ewepụ ma zie tieri etie abana bezuru amabara ọsọ ụmụnne m ụmụ Igbo biko na unu bịakwa ibe nwa ama m gwagosị na na-emere ya ka nha bụ anybody mana dịkonu bịa nya like nya shie ka ụmụnne anyị ndị ọzọ na-ahụhụ ya ka ndị magwụla eme na ndị mara eme ka ha pụta nye m ji ama atọ ya nwa bụ ka ndị mara eme mene iwe ọcha na mene guys ezi okwu ozi ọma mụrụsi na ọtị ya omenala abụrụ ha mgbe ị na-ekekwa ọgwụ maọbụ ị na-emebe na ọ nwere iwe ebe ezi ọma na-ekwu okwu ya omenala na-asọpụrụ eze amara na-asọpụrụ bụ na eze obodo tude bụolu igwe onye ọbụla bụ onye chọọ nkwụ okwu ya ọ bụ ọchọ mmeri ọ esoriri iwu a naanị ya ọ esoriri omenala o nwere ka eze eji na akwụkwọ taa na-apụta na-ekwu na-ekpe ekpere maọbụ na-abụ okpuru okpu ya n'isi maọbụ gburu akpụkụ ya n'ọkpa mba ọ ya agbata akpụkụ ya ukwu okpu ya egosizie gị ma eze bụ onye ọbụla na-ekpukpuru okwu odikone ka ji nke anyị chukwu dịkwa ihu dị mana usoro asakpokuzi chukwu anyị ka anyị ibisi ibu anyị anyị ịgbaga ya anya si anyị na nke bụ nke ghara arapụzi anyị ma na-emeribe azụ ndị bụ onye ụka na-eme na ike dị na-ekpe na ike dị n'ụka na faya ka ike dị ya my brother my sister arụ na ọla anyị nọ na anyị nwaba na mmụọ on your own azị onwe gị na ọ bụla pụtara ụwa nwere mmụọ obi ya ịnwapụta faya gba dị ekpere na mmụọ men ikponyitewe ndị mmiri ikponyitewe ndị mmụọ ikponyitewe ndị egede ịmarị na ịma na ọ nwere obi ike na-adịrọ na ndị ụka jọs nọ nye anyị ndị kpere ekpere ịkpawa na mmụọ na mbe n'ịkpa na mmemme niile duga gị ji onye mmụọ ọbụla adịghị na ruo acha jiko that time mana omenala na-abụrụ gị achọrọ gị ka iche nje n'ihe onye igbo kwuo okwu mbọ
Sonya ka anyị na-agụ n'ụtọ anyị nwa kwuru nọdụ unu ọbụ na kwuru ịṅụrụ n'anya ịbatachi ya ka ndị ọzọ na-abụ ya maka ndị si n'omenala na-abụ ya mụnwa bụ Ugbo worldwide n'ibe nwa a nwere m many friends ndị Igbo na wule ewu o nwere ebe na otu chekwu nye enyi na mamata na net nwa ka mmewe ihe omenala nwa enwere m ọtụtụ ndị Igbo wule ewu kedu ka a ji wuo ewu o nwere ka ndị na mgbọrọdụ a na-eme ihe agwụ onye Igbo Igbo na-asụrụ gị Yoruba isuolu Igbo ya nụrụ ya isuolu Igbo suolu Igbo nwere isuolu gị blokin imagine isi Igbo onye Igbo o nwere ụta ga-emele nne na amịna mbọ ọnọdụ ụtara amara mụ na onye abụzi anya bụrụ ọkpala nne ya bụgo ohu nwa fọdụ mata oke amịna mbọ nọ na-anụ na nne anwụrụ mbọsọ kpọrọ m na-agwa m na nne anwụrụ kedu ka nne kedu emele nne ọ bụrụ apụtara kọ na nne anwụrụ na-akọzi ma kọza m ihe ndị be ya na-eme emekwe nke ka enyi ya na-emebe asị na nke emekwe nke ego n'ọkụmanụ dị ka ya na-agwa gị be ọ bụrụ na o jiri ego onye ha gbasara arụ ike ma mana uche adịrị onwe ego jiri ego bụrụ nwaanyị ma ọ bụ ndị na-eli ego emesasịrị leguzi ego si bịa why because na etichiri onye ego si etichiri omenala ndụ anyị na ndị agbaburu ovu nke anyị na-ana mgbaburu ovu onye ga nnọkọta abịala izu chukwu ebe mekene dele gị because na ọ bụrụ na m biliri aka n live like ọ bụrụ na amụrụ m dukwu mmiri ezigbo mee na zụọ m ya zụọ m ọzọ ugbo ebe a arụ ejo na ụmụ ọla ris ọ bụrụ na arụ na ụmụ ọgụ na arụ ejo na akwụkwọ na arụ ụgwọ ọgwụtala ụwa mana arụ ụgwọ m na-eme n'Igbo ebe isi mmanụ na ebe nwa na ibe ya bụ the necessary thing ihe bi ekwesịrị ekwesị ka ime ikuku otu nzu komili bịa m na-arụ ihe nụ n'ihe a na uche na igwe ya tụrụ okwu akparịa abụrụ erie anya nwụzi ya na onwunye ndị mmiri nweri na-ekwe egwu eze nwaanyị mebi ozi agha ọ dịwa nwunye ọtọ bụrụ nne m ịgbanwe nyiri wagbara m abụrụ eri na bebe ịgbanwe ọkwara oke ịgbanwe anawo mụrụ eri oko chukwu oge mmiri naanị na-eme n'obodo mmanwụ abụrụ eri jụrụ ya ịra mejiri egede na bebe Igbo bụ Igbo ndị ọma na-ege ntị ka bụrụ na nke anyị ma atawa na onwere na-ekwu ọkwa nke ndị ka mana gị na-egbu ya ma ata men make sure aka gị dị ọcha make sure mekwara aka gị ọtọ o nwere ike along the process ị nọ na-fight ka ime na na-akọ gị na na-eme nke ọzọ but ị ga-ebe ntị ọrụ gị mara onwe gị nke na Chukwu kele gị mara onwe gị and ibi eji na-akọ nka ibi eji nwe ya live ibi eji nwe ya meri ebe na-anụrụ ụgwọ ogwuolu o nwere ya na-akpọ ogwuolu ya ọgwụ ikpe ọma na-asị na ilo na-asị na-egbu anya ọwọ na ogwu enwere mkpochi ibi eji na-anụrụ ogwuolu bụ iji live ọvọ onye na-adịgodu na-emegodu nke jidere the person ọvọ as far as iji ọvọ my brother my sister even onye nọ ya na-agwọ even onye nọ ya na-eme bụ n'isi eko eji n'azụ onye nwetara gị ha etibi emego onwe ka o jizi azụ tụọ arasị na nke nọ n'otu onye dị ọgwụrụ somewhere ọ marọ na-achị ilu gị gbasiri ike ọ marọ ịmali ibe ọmali ka enye eme mmadụ ibe aka onye nweta mmadụ ọ bụ na ife ile ụka ịmara anya omenanị ịmara anya mana na mara omenala mana as far as ịmara ana ịmara ụwa na otu nso ana ikpebe ịbawa ime mara mmụọ enwere m some friends enwere m some brother as many brothers na-abụrụ adị na-agbalị okwu omenala asị gị na ịmara na akọ na-eme nke ọzọ imagine mana ibe na-agụ n'ugwu ka ọ bụ na ka o si na-adị onye ọbụla male na ụdị ahụ nọ na onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi enwere suo mmiri ada mmiri osu abụrụkwa na oluchichi ọtọ bịa dị a ịrabụ amana gị echiri so ebe enyi ama ata na line na-ekwu okwu nwa na magụgo many things many nwa Igbo wule evu kendo ọ bụrụ na ohie ige ntị na maka ngị isocha ihe nji ekwu okwu nwa ị na-ege ntị ikpogwo Chris na-abịa bụ Obinna ikpe ọnya na mmanya ngịra mgbe n'owe ebe ka egwu ya ka ọ na-anụgo na na-ekwu ya mana ibe ha bụ omenala Igbo a na-agụ unu amara ọmịa mana ibe bụ part of it ụdị nwa agụdụ azụ nke a bụrụ sọ azụ nke nwa mbido ka na-ebido ụdị nwa amachara ọmịa so na unu na-abata unu na-ege ntị unu mali yes na omenala bụ nke anyị na Igbo nwere njirimara anyị so that unu nonsense life wọd ka mmadụ na-eli Igbo ka ma na ọ bụrụ ndụ anyị dịba arụ ụdị adịghị mmụ bụ Ugbo worldwide ngwa world nọ na ọ nwere ebe na-enye m joy na life
karịa ndị nọ around make sure na mụ mere adị satisfied bụ na mụ na onwe m na mejiro na meliro na memero mana ndị nọ ụdị mmiri na ba dị oke men I'm fine ọ na n'otu na some people na na asị na mụ dị stingy na mụ mere nke mana ọ bụ na amalị m ya agwa gị na mụ bụ jọ na mụ bụ ikpe okwe na mụ bụ Hausa because ọ nwere mkpọrọ something njidogodo ego njidogodo onye chi na ọbụla na ụdị mmiri ya mana barala oche mana eme na mụ na-eme ya ka everybody dị happy so that is mmụọ nke na-edu nke na ọ nwere ike na ọ bụ na ọ bụrụ na make gị happy dị chọọ nke na-make gị happy but make sure ihe akwụ aka gị ọtọ ị na-emegidere mmadụ ị na-echere ọrụ mmadụ aja eche ka eji egbu mmadụ mana onye na-echere gị si na nke ga-adịrị ya mma si na nye egbu gị si ihe nya abụchasịrị gị amegbu na onye abụ ga-eji egbu ọkụkọ ụzọ na kpola because na mmadụ na-egburu echi na-egburu mmadụ agbachiri olu echi agbachiri olu na ka m na-akọwala unu chọị nne m unu na-awa ọchịkwa unu na-eshi ya ka ndị ọzọ nwere ike nke na gị na-awa ọchị ya bara olu gị ulu azi ihe arịga dịrị ya ihe tekiri ya si anything mana o nwere onye nọ nne na like this ihe na because ihe ndị ọgịta arịga dabanye mali ebe ọ bụ mmadụ nkụziri mmadụ ebe ọ mali n'ọdụ ka ihe eme mana o nwere ndị na-amarị ya na aghọta na so nke na ebe onye nọ na awa ọchị si na kedu wọdụ na-akọ nke kedu na-eme ebe chi anya ọ bụ na amụghị ya ma ịmụcha dị amụchi anya ka ndị ọ dị mkpa bulie ọ bụrụ na ọ dị gị mkpa ama egwu na ụdị ahụ na-esiri amali na iwe abịa dị necessary na ibe ahụ na ọ eme na ndụ gị na nke gị ewuro nke gị azị abaghị ewuro mmadụ anara oke gị n'ihu na ibe anyị na-eme na ịbụ ndị Igbo na ọ dị ka mmadụ mmebi nke ị na-ana oke mmadụ na-ana oke nna gị n'ihu oke nna gị ọ dịrọ mma so biko ị na-awa ọchị ị na-eshi ya ma ọ dị gị mma nwere aka agbaghị ọkụ ka na ntị ma gbara ụka na ntị bulie eshi ya ma gwa unu si na ụdị anọ na bụ omenala ka m tara laif apụtara m nje mpet wee na-eche n'ọbụla and omenala apụtara m mba sị ka nkere akịba ihe mmekwu ma ọ ka ndị tue mmekwu n'afọ mma ata n'iru akwọ gbaa uwe bụ na spirit directly m mgbu ya that moment uwe bụ na ole dịrị m mgbu ya that moment ọ bụrụ ibe ndị pastọ abata ahụ kapta n'abalị ma ọ bụ ya agụgide akwụkwọ ọkra mụọ Jọn ọkra mụọ ekpe na asaa mụọ ya ekpe na chọọchị mba omenala abụrụ like that omenala bụ ime ataburu nzu gị n'aka bụrụ ọjị gị n'aka ndị mmụọ ndị egede ama ataba gwawa gị okwu na bụ omenala o nwere ike kwuche okwu a na-echi na ajọ ga-esi mara ọgwụ ikwuru mana izugozi ọma ezipụtara gị ka ikwuo tonya maka nnụọ mụnwa bụ ego worldwide ngwa wọdụ mana ndị ụka lechekwuru mmadụ dị adị m na awọdụ m igburu ukwu eduru m gaa na Ghana sị ka ya mee baptizim na enwere obi nna nye m rapụza ngosi na nna m gụrụ m nwere obi nna nye m obi nna na bụ nya dị na my passport nya dị mgbe niile kwuchi na ndị ọgụ m ndị mmalị m na-amara m n'ụlọ bụ ya ji malị m ụda ji obi nna bụ ọ bụzala rapụza ezigbo awa nna m gụrụ m
tụmụ ya azọ aza ọzọ because na asị na gosi na abụ ya mmadụ mụrụ nwa ụlọ mara na ụdị ahụ na n'otude na abụ onye na-egbu onye abụ onye na-azụ onye ihe ọbụla nna mmadụ egburu mmadụ mmadụ etegine for granted na nna gị egburu ụdị aba so ma ọ dị mma ma ọ dị njọ zabịa na asị na abụ ọbụla agburu mmadụ chi eso ole zabịa a na-abaghachi eji ma mara ya na mmadụ n'oge ka igwe mmadụ ọzọ ka onye kpọrọ ga-abụ ibi ọ na-emiwele ka onye asụ Igbo na-emiwele chukwu daalụ sef na egwu nya bụ Igbo adị okwu mma n'ọnụ sef mana amachụ ya mmụ etiere anya achọrọ m ya laikịrị ọm ya ọ ibe ya laikịrị ka ibe ya laikịrị go etie mkpe eru ụwa ibido alaikịrị ọm ya ọ bụ na osikochi ike bụ mgbata ngwago folugo ya nwere ekewe solu m nke na mma amịa mana nke mụ ni arụ Igbo abụrọkwa Igbo njem fọm Igbo na Igbo be anyị ka m na-asụ Igbo agwụla eribe anyị ya ka m na-asụ Banambo, rambe no bala ekie zuenu mozi ka nkọwala ụwa na mụ gwara ụwa na ụdị anọ gị abatara m mbịa mpirisho m na iwu gwara m ka m mekwu chụọ oke ukwu ya alụsị ndị kwuru mụ na nwanyị okpu isi agụ ndị mmiri mụ nwata nwanyị n'oluwo ka anyị kọrọ ụwa all about ife ọmena na bụ maka ya ya bịara ihe bụ ka anyị kọwa maka omenala anyị ka mana omenala ga-adị maka ụmụnna anyị ndị wule ewu ụwa ụmụnna anyị wusichewo ndị ọcha ji na-eji nwayọ nwayọ na ha jizi oyibo na-anaza anyị ụmụnna anyị na ọ bụrụ ọzọ gị anata mgbe ọ bụrụ ọzọ gị a na-emepụta wadulu n'ike datim ọ na-eduru ozi n'ike kịta ya meta mgbe oyibo ka ha ji anaza anyị ụmụnna anyị nwayọ nwayọ nwa asị na ojebe obi ejebe ụbọchị awọ taa ebe awọ ka anyị na-anọ ọnọdụ ya ibe ọnọdụ awọ ka anyị na-anọ mgbe na-egosi na gị bụ onye ọma na-ege ntị gị bụ onye Igbo na-ege ntị Igbo bụ Igbo ị na-ege ntị na awọ ọnwa ya wetara gị ibe ọma ya wetara gị ọma na ezinụlọ gị wetara gị ibe ọma n'iru ọrụ gị wetara gị ibe ọma na ndụ gị wetara gị ibe ọma n'ibe ọbụla ị na-eme anyị ọbụla abụrụ oge si na ndụ ịdị adịrị ya mma anyị ọbụla abụrụ gị na-atụ aka n'obi ya ama egwu na mmiri ji egbu onye ahụ elesa ọbụla ya na-abụrụ ya na-aṅụ mmiri na onye na-abụrụ ya na-azọ ọkpa n'anya ama egwu na onye a cherọrọ ọnụ na mmiri nkwụ egbu onye bụ nkịnị bụ onye nọ nọ ọ bụrụ na mmadụ mgbachiri mmadụ ntinye mmadụ iwe nlete ntọrọ mmadụ ọgwụ bibi ihe eji na-eme ma nga bụrụ Chukwu ma ọ bụrụ gị kele onwe gị mi na-ekere mmadụ na ndụ Chukwu tara abụ ke ị na-amara mgbe Chukwu kele isi niile enwe maka na onye na-amara ozi ire galịa maka na onye gbakọta na onye na-amara ọkụtụ nji na-eme ya sị na ya arụsị ụlọ ka inwepụ na-eke amalị isedi akụziri na aka inwepụ mee nri ọ adịrọla gị na mma andị na ụdị a nọ today nwa gị ọgwụ na-apụtara nsịkwa gbakwuru mkpụrụ ogwu na ụdị abụ nne na adịrọla nwa gị na mma mana ihe ọ bụla akwala aka ọtọ na-eme omenala ụdị okwesịrị ka ọ na-adị anyị megwu na anyị ọbụla abụrụ gị cheche mere nwa ihe mere nwa eme ihe anyị megwu na ọbụla abụrụ gị chere ga-eje echiche aja eche mkpu onye ozugbo anyị megwu na anyị ọbụla alalị gị aja anya anyị ọbụla ajeleghị anya ebe ebuli ya anụ ya na abụ nwa mmiri ka m bụ esi na mmiri nsị a na-agbara osi na mmiri enwere ilo gị na-elosigodo m ilo today bụ gị na-elosi onye gị ilo ibe nne idili bụ pure heart
yo ha jabro ba evu m na mo chike mo bi ma bulu nu mba o nwere ke evu m self mbu na aga nyegaru iru efi mana o matara mu na chike ga je no bu mo pia na bi no and we am me tomorrow nwa ki nwa ihe progress o ki nwa survive me that is me but there no na mo secret for people for them malemo kada ma de bu ye na ha is na nke na ma de chelechiche ka gali abu na chuchu magnazo so secret na ha kada ma nke bo ye ma de wine asna shina kashi no buru cha na push so ndị na-eme na aṅụrụ uche ri na ame nke nke na-agba nke na-ezi ọkwụkwụ na-eme nke onye na-ebute ajọ ife so ka anyị ejikọta na aka ọrụ ụmụnne m nanụ sorry awọ ka a na-anọ n'ọdụ ibe nwa mili olu oni ọdịnala ga-adị lele ka anyị gwa m ugbo ndị ule ewu na mụ chọrọ ka atụ na ata maka amalị nke bụ nke anyị chimu ezigbo ogbuara na lara ụla mara anya amanye mụ anya na agwa kasude mara mbọ n'ọkụ ya chọghị mana ewu na reduce agwa m Igbo okwu omenala ga-adị ọdịnala ga-adị ma achọrọ ya maka akpara narị mmụọ ha na omenala bụkwa n'obi ụtọ ebe ọ bụla ị nọ ọ dị mma ọ dị njọ nwanne m na-enwe aṅụrị a sị na ụwa dịkata mma ọjọọ njọ nwe aṅụrị ọjọkọta njọ jụọ mma nwe aṅụrị n'ebe anyị nọ dịbe ahụ obiọma ka anyị nọ anyị na-achụrụ chukwu mma ọhanya ka nọ na ya amaka ọ dị nwata ọdọ m nwa ga-ede na-amụ amụ na-achụkwu nwe ike chukwu nwe ibe niile no matter the challenges na-abịa to you man stay strong dike ụbụ ka aka na-amụba amụ na-asị gị na ore na-ezuru akara aka na life mana ịmara ihe na-eme ọ bụrụ na ụwa adịrọ ọkụ ọ bụrụ na anya ụwa adịrọ amosu dịkwa ọgwụ dịkwa ibe niile dịkwa mana anyị mara onwe ya ka anyị nwetazie program a na njedebe nketa anyị nwa
na-ekpoghe ka eji nwe ebe agbawụda ka eji agbawụda anya ụda ya bụrụ eze nwa nke izi mana mụ na-ekene gị bụ onye nwetara taịmụ gị na-ege program a na-ege ibe na-ekwu na-ekenekwe ngị bụ onye nwepụtara taịmụ gị ghọtakwa n'ibe m na-eme abụrụ na mụ na-eme mashalị m gwara m na ka mme ka ụmụnna anyị ghọta na nke anyị bụ nke anyị so anyị mekwa na ngị bụ onye ji obu ọma gị na-anọdụ hie ngị bụ onye na-eche ibe ọma na-echere mmadụ ibe gị ibe ọma na-eche ibe ọma n'isi mmadụ ibe gị ama ekwu na udo na ịfụnanya ya bụ nke gị ama ekwu na ihe agamniru ya bụ nke gị ama ekwu na ụzọ gị ya bụ ụzọ mmiri ama ekwu na mgbachi agbachiri ọrụ gị n'iru ọrụ gị mgbachi agbachiri ọrụ gị na ndụ gị ntụchi atụchiri ọrụ gị na ndụ gị ama ekwu na uke nwoke abụrọ gị uke nwaanyị abụrọ gị ama ekwu na amụsụ nwoke amụsụ nwaanyị abụrọ gị ama ekwu na uke ndị oyibo abụrọ gị ama ekwu na uke ndị ọgbanje uke ndị anya ndị ogbo na uke o nwere ihe ọbụla kpọrọ ajọ ibe ya ezu gị na-arụ na ihe ya gị na-aga ba ụsha ụsha ụdị anyị na ijikwa alaka gata ga na-aga ụdị anyị ka ụdị aka ụzọ eji na-ekilele gị imo adasịrọ gị na-arụ nwa ekwu na ihe ọma abụ nke gị ogologo ndụ na-arụsi ike iwe akwakụ na ibe enwe enwe n'aka nna ekpe ndụ mmiri ndụ azụ ndụ nwoke ndụ nwaanyị na-ekwukwu n'obi ya mkpere na nzu ka nna ekpe n'ebe nwa today ka nna ekpe n'iru akwụ na-agwa unu asụ na ọ bụla anọ n'ebe ọbụla dị iche iche ibe na-atụlụ atụrasị ịbụ nwa afọ Igbo mara ebe isi mara ọdịnala gị aka gị dị ọcha nwanne m dibe na ọnwa eme gị na ya survive na ya no mata onye ọbụla no mata ụdị ọbụla asị na ya feel ka ama for straight your life ige na ntị na ya survive na mmadụ abụrụ Chukwu ibe mata bụ mali dịrị achị ị na-eme kwa aka gị imegide na mmadụ mana onye na ọnụ na-agbachiri mmadụ besi ka igbuo ka ilie ka ime nke ọzọ ma nke na-ekere ndụ ma nke na-enyere ndụ ana m ekwu na ntaramahụhụ ya bụ nke gị na Chukwu ya kpọgọ ọkụ mmụọ adịrọ n'eluigwe na ibe ọkụ mmụọ dị bụ n'elu ụwa ka na-agwa unu ọkụ mmụọ anyị dị n'elu ụwa Chukwu si many ways ata mmadụ ahụ mana ihe bụ nsogbu ahụ ntaramahụhụ takịtara ntaramahụhụ ibe imetele mana ntaramahụhụ na ị na-amara ibe na-eme gị ma onye mara mmadụ jọs na-agbachili gị ibe na-amara na-amara ya nwe na-ekwu si na anya na ntị na mgba na awụrọ ọ na-ana ya na ntị nara abụ and n'iru na azụ na-aja mụrọ mee nwanne m nwoke nwanne m nwaanyị ụdị anaghị ya adịkwa as far as ịkwara aka gị ọtọ mana ayọ gị na-ayọ ogologo ndụ na-arụsi ike n'isi gị na-asị gị na onye ọbụla ị na-alụ iji alụ TV eli na nke ga-akọrọ gị ihe ọbụla gị na ndị be gị na mgbe ji ya agịga na onye ji na-abatara gị mmaji kwuru mmaji a na-ekwu si na joy ajakọrọ na life gị ngị bụ ya na-achọ ọdịmma ngị bụ ya na-achọ joy mmadụ a ma ekwu si na joy edipatro from you a ma ekwu si na ive ike bụ ihe agbalị gị ọsọ ive ụfụ bụ ihe agbalị gị ọsọ mana ive ọma na bụ ive ọma ngị bụ onye ive ọma na-adị mma ngị bụ onye obi ụtọ na-adị n'ive ọma mmadụ a ma ekwu na nke gị ji abụọ atụrụ taba na-asị gị ụdị ọbụla ọ ji na-adị ịnọdugodu n'elu ụwa ọ bụghị na-enweta challenges igi bụ na ịsụwana na ịga adịrọzi ọ na Chukwu adịrọzi rapụ na ive mere mmadụ n'ụwa ihe ọbụla nwere somethings na-eme mmadụ ka mmadụ mara ive nwere somethings na-eme mmadụ ka mmadụ ghọtakwa ụdị ụwa nọ ya because na-asị na ive mezi na na-amarụ mmiri ezozi anaghị adị maka mmiri izo ka mmadụ kọkpọ ọkwara so ngị bụ onye na-ege m ntị ngị bụ onye afọ Igbo mara mana na Igbo nwe na-agabiga some kind different challenges o ebe ọbụla ịtị nkekwa na Chukwu gbapụtara gị azụ ọ na Chukwu gbapụtara gị azụ male na Chukwu na-akwadolu gị ọtụtụ ive mana na Chukwu na-akwadolu gị nke nnekwu ma ị mara ya right mara ebe isi mara ebe Chukwu kepụtara gị n'elu ụwa ka ime nwa asị gị na ya Chukwu kepụtara gị n'elu ụwa ka ime na adịrị gị na mma gị na-ege m ntị taa nwaanyị na-eshi ya anya na-alaiki ya ma ị laikiri ya ma ị laikira ma ị nweta taịmụ gị wụọ ọchịchị ya ọbalị gị ive ikpe onye ive nwanne m nwoke nwanne m nwaanyị a adịrị gị na mma amekwu na nke gị ya pụta ibe onye si na gị o were isi ebule onye chetara gị n'ụtụtụ onye chere gị ajụ ya n'ụtụtụ ajụ ya eme nye onye chere gị ajụ ya na asị ajụ ya eme nye onye chere gị ajụ ive na ivie o ji eme onye chere gị ajụ ive na eke ajụ ive ya ji egbu ya onye chere gị ajụ ive na oyo ajụ ive anyị ji egbu ya onye chere gị ajụ ive na awọ ajụ ive ji egbu ya onye chere gị ajụ ive na nkwọ ajụ ive ji egbu ya anyị mekwu si na ya na-anọ n'azụ n'ụbọchị ji abala anyị ụlọ metachara anyị mkpụrụ ọma n'aka nna ekpeta nwa di ya nwa sị ka ọ dịla anyị na mma ebe anyị ọ bụ na ndụ ise